N'obodo, n'obodo anyị na-eje nụ, n'obodo, n'obodo anyị na-eje nụ, n'obodo. Ọ bụrụ na ị kọwa akụkọ ndị rụtawara ọrụ ọgbanje, ọrụ ndị mmiri n'oge gara aga, ịgụnye nwaanyị a. Nwaanyị a so na nwaanyị kwalụ otu mkpụrụ nwaanyị kwalụ ibu na mmiri nara ana ife a ndị mmadụ ga-abụ ha pụta sị na mmiri adịghọ n'obodo ha. Nwaanyị a bụ onye jelu kwachaa ibu na ya bụ mmiri, mmiri ahụ nata na-atụfughị oge. Ọkwanụ nya, mana tupu ime nwa ụdị ife a, ị ga-asọnwụ nsọnụ. Ee, dịka ndị ichie nwaanyị, ndị okenye nwaanyị dị na gboo sọrọ nsọ, ka anyị ga-egoge ntị n'ọnụ. Na-ekene nna m jee nụtalụ m edo, mụ na edo wee bụrụ otu. Echulu mmiri na-edo, echulu mmiri na-edo, echulu mmiri na-edo wee wuo arụ m abalị 7. N'okwu ahụ nne m edo gwara m, onye amụma emere ya otu o siri Ọ ka ọ dị. Kịta adị m ọcha o, ezuwo m oke. Ọ ka ọ dị. Iwaiti. Ịfụ ndị ochie rụrụ ọrụ a lụọ ya n'ịdị ọcha, n'ịkwụwa aka ọtọ, n'ịsọ nsọ, ọ na-atọ ụtọ. Ọ na-abụ fụ ọtụtụ ndị kịta, ụmụ agbara ọfụ kịta malite na-asị na enwere ihe dị ka ọrụ mmiri, na enwere ihe dị ka ndị ọgbanje. Ịma ntakwa na onye ọbụla ụta maka na enu na ana ghara agha. Mana ife ụdị ndị a, ijekete fụ ụdị ndị a, ịmarụ na ụwa na-atọ ụtọ, ịmarụ na ogologo ndụ na-atọ ụtọ, ịmarụ na ọrụ ọdịnala na-atọ ụtọ. Inepụ nwaanyị a anya, ifu ka o si gbasie ike n'ahọ ya. Ọ bụrụ ndị sụrụ oyibo asị na ejie n'ahọ ya ka o si gbasie ike. Ada ndị gboo bụ afa m. Ka emesịa.